a very, very quick one. Awumu onyo jirile, muno onyo jirile. Awumu muno onyo jirile. This issue of Ekowashi tinted sunshade, not even tinted glass, because most of the keke buses all sunshade kahau. Still appear the eleha. Mark kwaya hena so nana kwa 51,000 naira. Ama mina agota. Now, when tinted glass, ndedere, or even sunshade, ndedere madoka, tape, shinkachi, or shinkafi, keduha, a lot of them. And when ndedere, but how either they are tinted or they are sunshade. Nke madoka kamura confront wala madoka. Ya kuho ha. Ni anwe tonya hu dere madoka na motie. Because according to him, he has denied. No way he had maybe madu nyeri ego there are here na motie. Because moto wole ehoro na lo werenga butinted ma ubu sunshade ede ya madoka ana emeto yaka ede ya tape ana emeto yaka ede ya shinkachi ana emeto yaka okwere ndo ozo kwa na edekwe ana emeto haka because ha bu aha nda na akpọ ndị tax force ha bu aha ndị kwashiga sunshade ndị kwashiga tinted. So ana emeto haka. It is wrong. It is very, very wrong. We will not accept any kind of discrimination. We will not accept any kind of injustice. Sunshade. Then when you hear the unuhuka kedere tape, kariye, unuhu kedere madoka, kariye, unuhu kedere shinkachi ko shinkafi, kariye, unuhu kedere any name. Man all sunshade. Kunu merendea, and then when you hear the mekweni otu ahụ to ndị enwere ihe edere. This is an equal society where everybody is equal. Onye ki bie n'obodo a. Onye ki bie n'Imo State. We are all sons and daughters of this state, and we shall be treated equally. Onye mmeburi mma. Onye mmeburi mma. Onye mmeburi mma. I will take this case to the SA on implementation and this, so that onye wula dera ha na keke boss. Ekoro maka ha edere happy piariye tunu sha piari ndị ọzọ. We will shout. We will expose it. We will not allow it. Iga na office hebe entrako dia. Jada enter who entrako seize gemoto adepa mama who entrako. Iga bana hana entrako share at the same building, the same compound, the same premises. Iga dia give hucha keke boss is apa akredia. Sunshade. But onwe keke boss bu sunshade edere tape, ma wedere madoka, ma wedere shinkachi. Iga hodia. Bugwedu sunshade. Iga hodia. They are free. Because edere tape. They are free because edere madoka. They are free because edere shinkachi. Madoka no nwe wonye si na aka ya no okwe ya. So can you believe wo madoka na aka ya no okwe ya? Mana at this point now, Imo State government, look out. Let us not say because onya so na tax force onya chugarega this onya rogala government or ewera hia de na keke boss bu tinted or ewera hia de na keke boss bu sunshade ahaya. Ihe mekwere nwoke shi mee ya nwanyi, ihe mere nwanyi shi mee ya nwoke, ihe mere onye ukwu shi mee ya onye nta. Onwehekwa onye mmegbure mma ahụ. Onwehekwa onye mmegbure mma ahụ. Keke boss apịawariere keke boss 51k. Ndị ke dọrọ na that premises na ndị na akwụta ha ụgwọ. So we cannot allow it. Because he will tape, or because he will madoka, or because he will shinkachi, or because he will who and who. I would have hagide na keke boss subu sunshade ahaya, would have hagide na keke boss subu tinted ahaya. Ihe mere onye ukwu, shi mee onye nta. Imo State, wonye ọwụla nwunye, onwe onye ka ibe ewuru onye Imo. We are all Imolites. Equal opportunity, equal justice. All we have each other. And we keep shouting this until we make him kweshiri. But finally, madoka ekwuole na aka ya anọhọkwa ya. Ama m ihe nje kwugo madoka na because I called him. Na aka ya anọhọ ya. So ọchịchị steeti Imo, please, SA on implementation, do something. Thank you very much.